Onwere onye na-elo gị ilo ihe ọbụla o riri ebe a ọchị ga-akwụpụ ya a ga-agha ya ha ahụ ebe ọtụkwa baranụma echenjiri wara na agba asịrị chenji kpara nnọọ na-aga mgbe ị kpakọtara ya rute gị aka onye na-elo gị ilo ọ ga-ero gị iro onye na-elo gị ilo ọ ga-ero gị ilo asịtụkọrọ sọ ya jikọta chere were sọkwara anụma ekwughị ịkọta aka ntị na onye ga-aga na aga ịkọta aka ntị onye nwaanyị nọnyere ụlọ elekwana abụọ bịa mejisiri oyi ike onye eji ndị Hausa melata aga na ndụ gị n'iyi ịchọcha ndị ihe iji ala akpa isi ya wụrụ ma ọ bụ a na-eji amọpụ toilet ọnwara na-agbakọ ịṅụrụ ọka anyị elebekwe dị mba onye alụbago onye ọnwa ọhụrụ ọka o ji alụgo onye alụbago ka ọ ga-elụba mmadụ si ya bụrụ ọlawa ịma na enwe mgbe nwaanyị ga-anọkọta ike ụwa gwee eji aka ya lụọ onwe nọ na list zụọ ntasị moto otu nwa okorobịa na-ada akpatara ihe ọ na-eri ọnwụkwụ jụrụ oyi ndị mmụọ fọrọ kwala ibu ya gaa na be ya ọ gịdachipụli esef bikos ojide ahụ ewu ọgụ maka agbapụtara ya ma gaa n'ala mgbakọlụta mgbe a bara na-esi afa mmadụ ka o siri bagụ ekweghị ka aba bụrụ nke nwa bikos nna m onye Hausa ka ọ na-amị ya n'anya hụ nwee n'obi wedọnsa ya mmịa iwe onye na-amị ihe omimi ewu mmimi yes ana m ekele onye ọbụla ọzọ dịdị nnọọ onye eze ekelela m gị ekelekwala m ezigbote nwanne m nwoke ebe ozugbo m hụrụ gị na obiọma akpala m saa ya maka eyigile m agba esi m ga-adị ịhụ gị thank God Chineke just wepụta anyị taa Don Vic ọ nwanne m nwoke mma m alụla ya nga ha mbụ ya ma ụmụ anọ bụ onye ewuke ikpeazụ n'ime mma m ebe ha bịa laa n'ọdị n'ọkụ ụdọ mụ ụmụ anọ laa n'ọdị na nkume mụ ụmụ anọ kọrọsit na laa denu ndị bọọlụ wọdụrụ ka ọ lụrụ bifo ya lụrụ gị ikpeazụ ele saịdị bụ unu rodo onye ole orodo okporo ka ọ nọ ka ọ bịaziri mkpụrụ ozi ụmụ kposakwa okporo na-aka o kposara ụmụ ya ritezi okporo kposa ụmụ laa bịazie ekwe ahụ ọ bịara ya mụ ụmụ 9 mụ nwa the last I'm telling you kamgbe ahụ ọ dịghị oghe fufuru niile eghere we oghe ụkwa ahụ na-emechi so dịka anyị na-asị nụ nnọọ onye nụrụ okwu ihe ọma bịa ihe ọma ga-emere ya ọmị nnọọ nwaanyị ọma onye gị na ya nọ ọmụ na-ego ka ọ dị gị ya ọnwa dị ala ọ dịkwa onye mechaziri n'ọgụ onye ka ọzọ mgbe ahụ ọgụ ya bụ enwe onye ka mma gị na ya mgbe ị na-esi ofe akwụ na kọntrol Taufik nwanne m nọ nice to see you ụlọ ụmụnne gị ihe ahụ dị tebụl m na-ala ife ịnọ bikos ihe ga na-adị ya stebụl enwe tebụl ị ga-anọ gị iji onwe gị ha fa nwaanyị mmadụ ga-anọ gị ebe mgbe ị nọchi n'ọdụ a na-ebufesi ihe mbufesi gị niile na-asị nke ọbụla ị nọ imekwe na-asa a na-ebufesi tebụl a ihe bịara nga taa ya bịa n'ụhụ mmadụ ka mmadụ onye ọbụla ga-eri ya ala dede nnọọ ụmụnne dede m chief kọwala ajị nwanne ebe nye ka mgba bụ nọọsa ozugbo mụrụ m otu obiọma akpa ya na dede m nọọsa ya welkọmsa nwanne isikere ekwedo gị ọtụta gị ilu onye otu anyị imega anyere m ya na shi maka a na ekwe kama ị ga-atagbu onwe gị ilu onye na mkpọrọ ka nnụla kwụsị ndị a na-enwere ndị na-adịghị eghe ijikwa n'anya ihụre nta ya maka na ọwa anọ dede ịdọ n'ihe n'aka iwe onye ọtụtụ dụrụ jisi ike nwanne ịdọrọ dọgba nwunye gị my wife na ọ ga-eme pọsh ị ga-emegide pọsh ta agụ na agụgụ ogu tupu eri iri nakwa ha rice elu ya dị na gị si nweta ego gwa ka Chineke ga-akwụkwọ were kweri na ndị ebutere na eri were wetapụrụ anyị ji bịa ji ekechire na agụgị nama ọwa my wife nama ụlọ nwere ụkwado nama ụlọ abụọ nama ụmụ
go and sit down. That's not to say something you make a negative. I want to grow up and know the quiet hand is you. I grew up and I can't talk. Eh? I grew up and I won't have my eyes. I can't talk. Here we have nothing. Oh, happy. I'm on what they're not talking about this week. First, Adam, when you name Adam, Mama, you do like me or one neck? Okay, no, you need a query. Are you chop? I see the I may many God that day. The table level on them back. Chief, I want them no. Hey, no, one about one. No, I don't want to make a camera. No one to know how to join on below you. Yeah, make one. Oh, Frantero table water. Oh, no, he also welcome. People never have we have guys on Igbo. We have a because that's a rule. We have Akuru ya kwe boshi. Uno mabodi amuno na zeba. Wow. Uno urusizo sono gacha mumma. Kama mbra ngono meme ya uya uya ona mo. Eliza ndemo. Ebe. Ko ka ko no. Ebu ta hana na ku ba ga nga ya na ko do. Isi ni ke o. Uno wo bi ada ada. Na mo bi nyere ha. Ọkụkọ ha. Ọ na-akpọ. You're going to find. I want him or I want to see the salon. We will bring American neighbor. You can not get on Papa. You should have go back. They can't jump here. Even I don't know you for you. Ediana, Mamiata, get me a car walk. I'm not Sakatara Savana. You know, you're planning my name. You can get on by the end of the one they can walk up. To finish here. Oh, this delete your number. Oh, no, they will get an air. I'm operating over respect. Yeah, Bianca. Delete your one. Picture of you with you can have a picture now. Whatever you have, we can't allow this. We are going to come with us. We can be a guy. They don't know what they're doing. You change your wig now, you change your boyfriend. If you lose wig, you get up and do that. People don't think you want to walk at the same. Walk or like I walk. Don't think of us. I'm only the one that which I need to do. One more than one more. When you know, I'm not, I love my level. People don't call one year and a guy, they don't get one. Okay, Pastor. Not even more. Not going to be good. Not even more. I think we have to make it. They have to know what I even more. Okay, why are you video? They go to the way. Hey, why you go? It's actually a thing. It's happening. It's like an attack. Hey, okay, no, I'm going to be bored there. Get the gun out. I am working I love them when I'm working with no. Alright, I need to know your for coming. Like I said earlier, this hotel is a home away from home. You go out to tell people about it. That is the only thing you can do for a brother. No more for the brother. They don't know. You are table of family men. Oh my God. Yeah. So what was it? You never know the only thing. I don't put a bottle here. I need to do. Where I come from. Who made them mambo? Yes.
Ebe. Onye sendo aka ka